Ohamadike onye Ohamadike na Nigeria. Anoka camp. What do you want to know Umudioka? Yes. Umudioka. I go man if you know no come on even in and I'm kind of you know. MSI I told you for Anna. If I want I especially once I was in the I was in court, not at least. Siana in a journal for Africa. I had a young man. Came on the page of my people, Orchid. Man and never take so no, you go and cancel and do Umudioka in Ika, a chair of Orgia. And carry very as a Makanichi, Chifu, a GMT, Mokum, Kokonoko, Makanabayo, Ron Modon, Kugunuga, on teach you. So go on in which year. More very such a difference. Now, I was young watching, and was the value of Guayano. Unfortunately, I need to Makai, I'm not going to look if Africa. No, modern Georgia, no 11. One Africa. I look at election. Was not good moment. That's not Bunjibia, Maluma, and Kuleji and I come. If you much away now, what we get now, I took a Miss Rumunia. Now we can go to Lunaka. Have Jesus. Umudioka, second. Umudioka. I'm making a real highness. I'm on the middle. I call it the ruin. I've been will why weekends. I know Chelsea. PG, Malodi, Chief Mana, people mother just in the road, just leave them up. And I His Grace, Archbishop of Valerian Maduka Okeke. All no na muka na muka ya all the people ebe niile. All the line one of them 40th anniversary. Also no. I'm na committee very organized. More so politician no in here. Doesn't know father. I will plan na Ghana na Central. And the 11th, there's a man called on but I remember when you are chairman of education. But I'm an ambassador, I'm chairman of education. We were from
ndị mmanụ na ya bidoro na 2001 mgbe ọ bụ elektọ na Bigel Memorial Seminary n'Enugu emezie co-adjutor to let AKOBF anyị wee nọkọzi ọnụ maka mma AKOBF na dị etu a the late Archbishop ihe m bịara bụ ọ bụrụ na a na-ezi ndị mmadụ ozi na a na-azọ ọkwa asị m ka Archbishop nọ n'aka ebe n'Umudioka na ọ ga-agwa ụnụ na onye a ụnụ tụgharịa na mere mistake. Nke ọzọ bụrụ na apụtago m na ọ na-eme ife ndị Umudioka so na ọ na-enara ibe a na-eme maka ebu na ya na-agba n'ala Igbo a ma na Naịjirịa ụnụ so na-ekiri ya onye si obodo ewenata ka a na-agba mmadụ na onye a bụ onye a onye Igbo sị that's all right, that's all right, that's all right. Anyị ma onwe anyị mana ife onye ọra nwere ike ime o tego m pụtara ọbụba 20 years maka ife mma ọnọdụ ndị Igbo na Naịjirịa wee tinye isi na ndụ ndị Igbo ka ọ dịrị anyị mma anyị niile a na-emegbu ya emegbu a na-akpapụ ya akpapụ. Ọ bụrụ na agha ebuterela anyị nchechi ha azụ ndị Igbo aka na-edu ndị Naịjirịa mana agha ahụ bịara mechaa ọ bụrụ anyị nwa ndị emeriri emeri egbe nkata ndị ahụ mezie ka ọ fụ na nwere onye Igbo kụrụ iru na ụmụaka anyị ama enweta ibe a chọrọ na Naịjirịa a na-enweta ọrụ na ibe a ga-emeba ọ mmewu ka a na-emewu anyị aka ọkwara ka emegidere na masị ọbụ bido emegodo IPOB bido na ya chọrọ ịmụ ndị Naịjirịa maka na onye ajụrụ adajụ a na-akpapụ akpapụ ị na-eme ka ịbanye ebe ekwere esi na eto mana ibe gị na-aso ya mụ na Oju kwuru ọrụ 5 years na-apụga mụ abụ national chairman bụ national leader ọ kọrọ m akụkọ dị iche iche na ebutere agha na ibe mere agha ahụ ji wee ruo n'olu na ibe agha butere anyị ọbụla Igbo ofu ibe ọ gwara mbụ na ọ sị na ndị Igbo a na-eji agha ọzọ ha were egbe ji ọgụ ọzọ na Naịjirịa na ndị wegata ahụhụ ma ibe a ga-agba mbọ mere otu a ga-esi wee na-achọ ụzọ a ga-eji fanye onwe anyị na ibe a ga-eme ọya bụ ije anwa ka anyị nọ ndị Igbo gbara mbọ chọrọ ebe a ga-esi fanye onwe ha ịfanye onwe gị n'ebe ahụ ikwuo maka ndị be ụnụ ị ga-ekwu maka ndị be ụnụ kwuo etu ezi egbo mkpa kwuo etu ezi edozi ọnọdụ Igbo ka ọ dịkwa mma onye ka anyị nọ na-eme rejista Abụga national chairman Abụga 10 years were ya rụọ ọrụ gị kwubikọ ebe niile na-anọ ebe a na-anụ ndụ ọkwanụ ndụ ndị Igbo ka anyị na-anụ ebe ahụ Peter Umeh si na wee bata bụ gọvanọ atara ya ahụhụ tupu ọ banye anyị sikwa ebe a mụọ ede Imo steeti si Okorocha ọ bụ gọvanọ Imo steeti na-aba Abụga emechaa mmanya Igbo gburugburu ebe ahụ ọlụlụ ọkpọ na-ahụ ebe ahụ ajọrọ nke ahụ anyị na-emekwa obi anọ ọ mụsiri ọnwụ ebe ọ banyekwenye agba gọvanọ onye nke na-achịkọta usoro udo ọ mụchikwara isi buru ọga n'isi o wee banye mana ọ nwere obi ebe na-agba oruo akpara aghara ime ya anya ịgbakọ ọ bụrụ ebe ka nwoke na-eje arụ aka na oge a na-ekwu okwu etu ezi ihe sineti ụtụtụ kpaa nkata wee bụ ọka na Abụga na Abụga na-alụ mbem Owechi Ekwukwezikwa ọnụ ọ na-achọ ụzọ prezident na Labour Party na-enye tiketi ihe onye Abụga mere na ya gụtara na niuz wee bara alụ kedu onye ga-ejezi ụlọ ndị Igbo ọbụ na Abụga onye na-ekwuzi okwu anyị na-ekwu na sineti mụ mara ebe m ga-esi mee ọ bụrụ na ya nweta tiketi ndị Labour Party mụ mara na ga-abịa ka anyị nọkọ ọnụ ka anyị chụọ ebe ama tugeda ọtụ aka o si Owechi emeghe kandideti ndị Labour Party na Mee pati ọkpụkwa m egen wee sị mmekọ ka ebe si ya pụtara na Abụga na-eme ifọga ọtụ m kọnsida ịbụ ebe a na Fraịde m Jun 3 ka e eme praịmarị na Labour Party ka anyị si ebe a ebe ọbụla ndị Abụga emechi n'ụzọ sị na ndị eche onye ezi mkpọrọ Archbishop na-azọsi ike nye bụ nọmba 1 nye bụzi ụzọ ọ Pita ka a na-esozi na ndị nna na-emeji ore si akwụsị Pita a na-achụle ka eme ya ọbata ọ na-agba tachie na nye bụ onye nọmba 1 so ọ ya ka anyị na-ekwu okwu anyị niile wee n'azụ
ndị Igbo kwesịrị ikwu ya n'azụ ụtụtụ. Onye ọra na-ekwu ofega na-ekwuru onwe ya. Mana nke a bụ izu onye Igbo na-abụ prezidenti ndị Naijiria niile na-eche. Chukwu na-enye anyị nke a azụ ohere anyị enwebeghị na mbụ. Ndị Yoruba na-akụ ya ekwu anyị adọrọ njọrọ. Ebiri Clark ndị South Side ga-akụ ya egwu. Ndị Hausa na-akụ ya egwu. Etugo ndị emitin n'ugwu Hausa Ugbo na-abụ. Ya anyị ọkwụ na Peter na-eje prezidenti a. Na ihe ha agụpụọ ya hapụ sọsọ ya. O enwe ndị ya esi oge. Ndị ya esi oge ndị ma ibe a na-ekwu maka. Ama ọ bụ na oyi ugbo wee pụọ. Ana m azọ bụ etu si adịrị ndị Igbo mma. Maka ibe a ibe nna anụ. Achọrọ m ibe ga-eme ka ndị Igbo gbaa anya mmiri na Naịjirịa. Ọ dị mma na ewepụtara onwe mvetụ aja wepụsị personal interest. Onye ọrụ nwere personal interest nwere ihe ọ na-achọ ama na ọchịchị nwe onye mmadụ maka oji ọchọ ebe ahụ ọ na-achọ onye ka anyị jee sineti ekigo m na-akpọ 17 months ka m nọrọ ebe ahụ ụnụ nenecha ebe m mere ụnụ ememe ofu arọ na ọnwa ise ka m nọ na seneti mana ofu arọ na ọnwa ise ahụ m nọrọ ndị Naijiria mana enwere onye Igbo bịa ana onye Igbo anyị anụ ma ibe ọ ma ibe ndị ga na-eme ibe ndị ha na-eme anyị apụrụ ndị evangelist na-agba ụja anyị na-anụ ụlọ ndị na TV anyị nụta alọdụba narị ntụgbala onye anyị eke ibe na-eme anya ọ bụla nke ndị baya na-ebunye maka na ọbdeti Buhari wetara isi onwe ndị ga-etinye apọịntment onye baya nọ ya anyị na-anụ ewere m konstitushọn na-eme agụment na-eme ibe ndị na-eme ụlọ akwado ụlọ akwado eke ndị Igbo wee jebe ama m ibe na-ese okwu na Naịjirịa mana ibe a na-eme ndị Igbo ọ ya ka m je ka m kwụsị na sineti ahụ mana ndị oge ibe nọrụ ihe and 5 months na-ebinye zụ ọkpa n'ikpa onwere ibe mere ebe ahụ agụsịrị ọnụ na ndị vigilante na-evu egbe eche igwe ọmụ na ha ka nọ achọrọ ịba na vigilante ọmụ mere opose na sineti si hapụ nke Anambra na ịma ndị baba wee ebe Anambra si nata egbe ndị na-anakọrọ ndị Anambra steeti by polisi tibuchi ha ya azụ IG sisi onye ọbụla ya sọrọ ndị egbe fọsọ ebe a nakọta ndị mara egbe na Anambra n'Imo steeti wee si IG kekwe maka nke a natara ndị Nasarawa ndị Fulani herdsmen ndị ekesi m na gbawụsị ndị mmadụ bacha m bịa 2 days after Buhari bọya si anyị tọọla enweghị ya one bụ na sineti jet in motion ka aba ara because of my intervention nkwu okwu egbe ahụ ekwu egwu anụba na nsọ ndị butere egbe na police command ya saa nwanyị na vigilante adịa na ọ bụla m mechiri ọrụ aka aba na vigilante ọ bụrụ dị onye ọrụ ụlọ ọkụ na akpụrụ ya maka oge a na-ehede Ohamadike Ndigbo abaghị ụzọ ụwa baa ma Nkanu baa ma Ebonyi steeti egburu na-agbadata mgbe ahụ ndị mmadụ nwoke ka ibie ibe mere dị ọtụtụ ebe ọ na etiri agba m etiri na motion tụọ na iwu na a ga-ewere onye Igbo mee ya member of National Defense Council onye Igbo anọ ebe ahụ mmadụ ịsaa a na-eme National Defense Council meeting na Nigeria Warrior South East Ghana onye ekwuzi ọnụ anyị ntinye na motion anụ ọgụrụ sema si na onye abịa ikpe agha ntụadị ha bịa ikpe agha ụkpaka na-agba n'udu mmiri ọbịakọta bọsị ya nwere na mgbede bọsị ya na TV ọmụ ka a gụrụ na news mere na Nigeria all pro in the Senate following Senator Umeh's motion to reconstitute the proposed to reconstitute National Defense Council. Ibe ji eme ya bụ na onye anọ ndị ahụ akpa ahụ ya ọ na-amara ibe pụtara eme ya mana ị na-agba ụdị izu dị etu a ndị Igbo niile National Defense Council of meet wee si proscribe IPOB maka onye Igbo nọ na meeting onye Igbo nọ na meeting ọzọ maka ihe anyị ihe na-ese okwu si napụ ụmụaka si kpa afọ ka akpa udo mana bikos nọọsụ ọzọ na ebe a masị chụchụọ egbe aba na akpọwa terọrist onye ka esi mishi pụta onye press conference gọ nọkọ n'ebe abụ ibe a na-akọ maka na ndị be anya nọ ebe onye kwuru ụmụaka ọ na onye iwe na-ewebe iweta kọta ọda
to prescribe by you. You got to do my if you don't look at it, we will. Mother, you are called to the other city, you will be digging my. Yeah, I don't know Nigeria. So now, I saw you at the I late in the my name is Senate, National Assembly, and I will know Nigeria. Oh, I'm going to go in about who so it's a home answer. Let's do another week. Only use the job, only. Okay, for 10 minutes. Oh, you're not only so. Then I have to know your time. Why you kind of be? $6.8 billion. They were run away. It's here they will see Ghana and Igbo. In case of Port Siaba, Tinubu, Simakoli, also. It's here we will $6.8 billion. Care. When I was Lagos, I don't tell you about they were like standard game. In I got taken out of the Sina Kaduna, Abuja, Roya Kaduna, Sina Adokuta Rodewa. Goodbye, who's telling No. Whoever almost the motion, I get system now, not just to be a debate, say, I approve it. I never go before the 2007. Ndigbo. In 2008, sure, I will take it. Why are you going to come here? What will you do about Chicoyaka? Now, I'm outside, yes, sir. Come on, that's an outside, yes, sir. I'm yes, sir. Why are you going to international airport, local airport, for them, and even be said, waiting motion to an amendment. To take a camera, it is one number of airports. And when government will make up 64 billion to Los Vegas, they make sure play million as an academy, you look at me, to the lab. And why 8 months or 4 every day. And some children kid me will take the camera. I want to tell you, when I not there. 16 senators joining the responsibility. $10 billion. I want to try to organize that international airport. Oh, yes. The Ethiopian and Canadian. Oh, from Badjan, oh, you know, the president, the manager, not Trump. Yes. Malaban movement. We made the best motion in the National Assembly in 2018. When they offer motion number first in 2018. Motion move can I have to make no marker na prison even the Kenya Nanga. I got the award ever 2018 best overall motion in 2018 National Assembly. Senator Victor Very short time. And we're going to be very ending over 7 best motion. Say President Ka, oh, no matter what you do, I'm not looking at that. What can I do? Oh, my sorry. Nasa kama didero aya trust me nínú àwọn àzọ uche ekunife na dozie manfọ fanta ụmụaka m ka ha uche ekunife mụ ati na House of Rep 2011 ọ na-aza m yesa ọ dịkịta ka ọ na-akpọzi Victor Umeh ya arụgo ewe ọ na-akpọ m ahụ na-aga ọnọdụ nke ọ bịara sikpụla m wee tinye na House of Rep 2011 as a national candidate. You can't go to the Igbo now, 2016 and 2018. No one on the House of Reps. You have to work for all my people. My leader Senator, you know, Virginia. Senate, I have all my agenda. You got a Senate, former governors, former ambassadors,
retired Federal Permanent Secretary, retired military generals. I can confront anybody. Only one can actually man my party of Asanjo, one day we will go. You make an interview. I get what I never go more. I will tell you now. Okay, no matter how go more, better for them to soon operate. Also that after that, I'm going to and dog I can okay. I don't know. I'm going to the will I may be my enjoy. I wasn't know never that. But often was open back. How many about you get? So now, who is going to my get to the camera. I want to be careful. And when I go, you're going to spend one and what I say. What part of the I have about 2021, $22.79 billion with the request the National Assembly. Can't approve there were projects in Nigeria. You don't know the request. I get a project in Garo. Where attached projects are now 5 geopolitical zones. Southeast to improve project. And you have even $1 allocation. That's $2.79 billion. I use over. How Nigeria? Yes. You want never attach government, may approve. We did a house of rep, you deal with them upon a buy, may approve. Only the can never or your government. Appointment going to learn in by a more I bought the Ohamadike Ndigbo. $2.79 billion, CK by 6. The guy get $3.something billion. $2.4 trillion naira. Yeah, whatever I turn on time. I hear what you have called Ghana. I lose beer. I hear from the move. I can't come to find on. Although my cat gave you a he gave wet capacity, competence, courage. He got my banner. He gave me a naked. Mamma naked. You know, when I make it a message for the mother, bungalow window, then carry your pocket. Some empowerment. The tears for the billboard. Oh, we right now. When I go to Ghana, also no Raman in my and I say, Nigeria. Oh, Ghana, Muslim Christians, even in Umudioka. I want to Senator back in the back of a small boy. I think he is who commander-in-chief of the Air Force of Nigeria. The headsman and the Muslim will only decade Jemba. Can be now, okay, when we don't have time, I'll go with us. Where's the we shall hold you responsible and sponsor on the headsman. Now, untouchables. That's untouchables because they are few and easy. One of the who in the world and the car level, I'm going to achieve the former governor of Abia State and I bought you the new Tim Conam. No, I want to go by each one and all 2021 how can you constitute the board of EACC? Where will my state? And there's a number. I'm not trying South East and that boy. We'll only Edo State. You want to try South. We'll only cross the Mexican. 2 zones every river with the territory. In the outside, north, the territory, or territory. Within a cement and pass there at 20 October. Now, February last day came away. I can't do or for 5 years, I can't make you. Then be about calling and waste time. No, they reject ever.
I am if I'm a pope in a Peter Villa president. Yes. President of Nigeria, National Assembly, Senate, Senator represent Peter Umeh. Ndị nọ na Senate ga-atụ egwu. Agụda. Oh yes. Onye ala agụ na-eche mba. Isi aka na ga-akụ. Na Igbo adịgo. Ọ ebe a chọrọ ime. Mma nwaanyị nọ n'ọgbọ. A ga-agba ya. Ọhụrụ ndị a na-atati ndọm ga-ewara malaji. Nke nwaanyị si nọ Atiku ya president. Kedu ihe o ji achọ ntụgharị n'otu ndị Senate? Ọ ka na-akpagharị. Igwe emechi ikopu ibe always disgrace to Igbo. And they put a president to Solomon Hausa again. They didn't say Hausa apparently. Other can be good to Buhari to the Fulani. Every fellow here, or there's no more camera. Almost we don't get 11 okay, no one shilling. Yes. The body will be to be as Ohalo Atiku Abubakar. Almost strong man. No get lie, the Diana. What's the record with the president? Oh, yeah. Come so last thing all that she knows. What's an idea? I'm a big man. Then I can't. One man, even know why I can't. But say the Senate inaugurate. I want to put people on Senate President says to Vanta at all, my name is I told them office. When they went motion more bill, then office young can support right now. It's on the Senate in that 1 year. I only the equivalent of Senate there. So the next year's man, I don't know. Amen. We have some mega motions and bills. Mandels on university. Indian scholarship, March 76 at 2018. In 2019, we win. Ndukoro Makadina was 76 hours, 10 to local government, and extra 6. Until my private education foundation, Swavan Channing. Very 32. Number 9. The 4 Amara Gloria. The medical lab science. I've been graduated. So they were going to put my sewing machine. Okay, only university graduate. I'm working as one man there. You don't know where he was my minister. Yes. Then there's one 76, I'm doing doctor, I'm doing lawyer. How will he give governor, when he president? When he got empowerment. Yes. You know, they won't believe a walk and a wine hour. You can't be money. It's in a big empowerment. Oh no, you have to give Lagos. You don't have to invest. So I'm one of them empowerment through education. Then we move at 300 university graduates in training in Nakam. And they were paid. So, what time I draw? I never do.
maka nwanne anyị ugogbo Umudioka o nweghị ife na-eme ebe anyị na-abịa eso ngwuru witness ma ọ na hụrụ Chineke ebe a nye nwa nwoji ka o si nụ na ife nwa ọfụ n'anya na-eme na anyị nwa gbakọtara ọ ya sị ọya akwụ ife ya n'azụ ọ bụrụ ụbọchị ngwu isu mere ife ọrụ gị gba atazi asụ na ọpụ gị chụkwa jeru ya so assurance na-enye gị bụ na ebe nwanne anyị nwoke bụ ebi nọ ka anyị kwụ ka a nwagodo ihe ama sekọndịrị ụmụ ebe n'ebe anyị na-asụ na-ejela ka a na-akọrọ ike isi isi ịmalite ụmụ anyị na-egwu ya na ọ na-akọrọ ya ife nyere anyị na-akpọ ọgụ ife anyị mazụgo nke last Saturday anụ ka Joe Martins na-akụ maka gị ma ụmụ mgbe apụgide kwekwe maka obosi na ife a na-ejekwa National Assembly n'ọgwụ ka a na-eje na n'ọgwụkwa ọgwụ ụmụ nwaanyị onye were na-asị ya obi na nwaanyị ya ejere ụbọchị ya n'nwekwezikwe n'oyibo n'ọjije ife na anyị nwara na ọgị na-abara ibe maka abali bayano katake ba fanacho mkuru pa you mabata de 1.5 few months you know you know go see people you know we are all witnesses last Tuesday I know begin in go ku no Dunukofia by well can it ba na eku e mesi no ka somebody ku na fa o be so interlopas back you know nia asura ndị mmadụ je na-agba akwụkwọ na ya batara nke a wozi ahụ biznes ifo na-akwa akwa asị rapụ ọzọ Odenigbo maka na ege mwepere na ụlọ Satọde Joe Martins wee onwe nke a na-ekwu ebe otu Peter Obi kweze ndị ọzọ wesịba aka anyị ụlọ of Christ and hate disciples iwe mana na-ege isi na ịla ike Peter Obi mba nọ nọ ndị disciple ya dị ya ala ikwe eme ikpe na so na ife ya na-ekwu onye like Peter Obi so ọkwa disciple ya and get that players will level. So I don't believe that this time around we shall need that opportunity. When a president money pass, you more than a president, of no more when I do you over no Alabama, do you look on us. We can go on Colonial Workers and 1 year. So even now, what you think about this time around, we are not going to do visit. They are not bringing them my Libanese. Even talent. Come on, you okwu ego ka ewetere ahụ Nwada Umudioka Nwada Umudioka amen John na hall I got hall okwu ego ka ewetere ahụ Nwada Umudioka Nwada Umudioka amen John na hall I got hall
anyị na-asị Chineke na ife ị na-amarụ ada eme na etu anyị si wee zukọ n'ụbọchị taa na idegwu ya ede na-etu a ka ọ ga-adị andị idekwugwu ya na Ohamadike ejewegwo anyị na-asị ekwensu nwoke ekwensu nwaanyị ọhụna any attempt pawa ọhụna na-achọ ka emebie ihe anyị na-akwado tata ka ọ ghara inwe isi Holy Ghost anyị na-ayọ na-ekene si na ọgụnwa makarịsị ihe niile Chineke ka imezuere anyị karịa ka anyị yọ n'aha Jizọs Kraịst wee nwayo Umudioka ekele m unu Dunukofia iji anyị bịalụ na ya tata iji awele onye ebele ekpesigoli wee kwuo na nwanne anyị nwoke anyị kwume ka ha wee gbakọnata ebe a na ojebego ọfọ Umudioka na-eti bụ na ojebego anyị na-adịbuli mma tupu tata elue mana anyị adịzi mma karịa bido taa wee gaba nwesi na onye ọ na-abịala ebe a ịkwado ife anyị na-eme na-adịrị ya na ezinụlọ ya mma ka Chineke nọnyere anyị niile kwụ ya n'azụ n'aha Jizọs. Labour Party, whatever. Now, Abu State Chairman, Ohamadike Ndigbo, the Senator in the waiting, swearing in Guyana, the DJ need to make campaign. Our candidate, House of Assembly, Ebespuzo, Darwin, began making a young man ever. Open Okanamba na ita ne pedi go ya. But the obedient of I ita support Victor Umeh. Of I ita to Victor Umeh akwụkwọ. Onwere ebe ya to Victor Umeh akwụkwọ. I ita bụ ndị Igbo. I ita vote Labour. Of ya. I vote still Labour. I vote only for Victor Umeh ya dị wee lụọ bụ eziokwu. Of Labour ka anyị ga-atụ na 25th of February. I said 3 ballot papers, it was Labour, it was Senator Victor Umeh, the Senate, it was HRH also to be the House of Rep. Of we buy my grade. Since I look at our citizen, I need the Opunada, the Obika, you know, the P2B, the National Assembly. Citizen Shingo Magago. Since I is the touching Go Magago. Since I is the for Joaba, they are following their personal pocket for Gama. It is over. If I shall get up on the garden, the agent for the P2B as the president of this country. Operate Bible. Since you will go, since I got election bill, if you don't want project, election will abandon. The season is over. Una anybody na ekwu Umudioka. Since na ga abụ election rue ebido n'ụzọ a ọgwụ ụmụ nsọ dị n'etiti ọdụ anụ na primary school ọgwụ election rue abịa wọdụ agha osieba abanye ụmụnọchi wọdụ agha election bụ eme ya abandon ọgwụ ụmụ anyị na-eme etu a ọgwụ ekpiribe na-eme etu a na PDP anyị chọrọ ọsọ ndị ndị akịta ndị a chọrọ ndị ga-apụkwa na National Assembly bụ enwe ike kwuo okwu nwee ike kwuchite ọnụ ndị Igbo ọnwụife na-eke na Naịjirịa bụ enwe ike kwupụta nke anyị nwee ike ọnwụife na-akwado ime Peter Obi enwe ike dipenda agha biko ama ayụ na ayịyọ 25th of February etinye anyị 3 ballot papers anyị ka anyị kwado ndị fana Peter Obi ya dị wee lụọ ọrụ na Abuja National Assembly anyị tụcha nke a nata 11th of March anyị nwee ike pụta kwado nwanne anyị nwoke bụ Ebechukwu ụzọ na House of Assembly ka okwu ghara itobe ogologo ọgwụ mata ebe m kwuru ọgwụ ma akụ aka ọgwụ ma Francis Obi ọgwụ ma Francis Obi onye Umudioka o nwere ọrụ anya ya tụrụ uche ekwuru ibe ọrụ a ọ ka ji egwu kwado tata ọ rụchago ọrụ a
ọgbọ ya na fon ka ọgbọ ya ụgwọ ọjọọ ahụ maka na ọ bụ nwaanyị ka o ji agbara ya na fon ọ bụrụ inye nwoke mmadụ ọlụcha ọrụ jiri ya ụgwọ ruo today jiri almost 2.something million ruo today ọ bụrụ ya election ruo abịa ebe a na-eme majik emechaa majik eje tụọ akwụkwọ papa dị a anyị amafụfe anya till after 3 years ọzọ ekele m a na-eme kịta bụ nke Umudioka maka na ọ bụrụ na mụnwa bụ Chukwuemeka Amakachi Ogene Umudioka bụ coordinator Victor Umeh Amaka Ikwuka bụ deputy woman leader owo mmanya na ya nọrị oke Umudioka efuo and owo mmanya na Ohamadike ya ama na Umudioka nọ maka gịnị Umudioka na Ohamadike dị na mma Ohamadike na nwaanyị nwoke Archbishop dị ezigbo mma unu ya ama nke a nwee na-ayị Umudioka ka anyị ji inu nwayọọ chịla akwụkwọ na-atọ a ga-atinye anyị mbọsị elekshọn ga-ebie na Labour Party ibe njicha ọ ka m kwuo ya bụ na mmalụ na Umudioka niile dịka mitin a na-anọ ebe dị iche iche na anyị kwekọrịtara na anyị ga-atụrụ Ohamadike na ndị panya a na-abụ ga-adịje Abuja Peter Obi na ndị otu ya nwee na-ayị unu ka unu malụ na nke a bụ nke anyị Ohamadike jebe onwe ibe lụrụ Umudioka onye Umudioka unu n'anya unu amalụ na Ohamadike bụ ọnụ na-ekwulu ọra ọ mmadụ na-ada atụ egwu ọfụ eziokwu gwa gị eziokwu n'agbanyeghị onye fụsọ gị bụrụ mgbe na-ayị Umudioka niile biko nu ma ndị aka ga-akpọ akpọ na fon ma ndị aka ga-afụ ma ndị afụgolu onye ọbụla pụta n'uju ka anyị mee ya ka anyị si eme ibu Umudioka atụsịa vootu agụọ ya ka anyị Umudioka deliver Ohamadike ọ ya bụ ekebe okeke oge Umudioka na Umudioka ekene m unu nnọọ na anyị Umudioka o tega anyị sịrị anyị nnọọ ọwụrụ nke anyị izi ana ọwụrụ nke m ekwute anyị aka ndị nkwudo egwu mana ọ ka mee ife a na-eme eme ọ nna m ukwu ka ewu Labour Party is my party Ohamadike is my boss that is my slogan nnọọ na anyị Umudioka nkwa nna ekweghị abụrụ ife ọzọ ịmara ebe ịbịa ndị ịbịa mmefe amaala unye m Umudioka maala ịmara unye m Umudioka amachụpụ otu anyị achọ bido n'isi wee ruo n'ọdụ mụ na ha akpa anyị akpa ofu mkpụrụ anyị adapụ adapụ ife anyị kpara ụlọ lebọ wee ruo n'isi nọọ agbasisi ọsọ agụọ mmanya mgbọsị azị ịfụsị rizọtụ ịgba na ife anyị na-ekwu eziokwu ma asị inekwu anyị ifu ka o si wee dị n'ọgụ anyị dị ndị ịbịa elu site na Amadachukwu anyị ga-eme ife ya dị ndị Igbo mma maka na anyị na-eje ọgụ ife anyị ka anyị na-eji wetanụ aga anyị ma onye bụ anyị ụzọ aga anyị ma onye du ya aga ọya ka anyị ji esoro n'azụ gwawa na egwu adịrị ya anyị kwụrụ n'azụ nnọọ na Umudioka nnọọ nnekwu mmụọ the incoming senator that represents the most powerful senatorial district in the entire Anambra, in the entire Nigeria, and as well in the entire West African region. I'm making a Mom Namuel issue on Abiabop Tambo, the state chairman of Labour Party, Chief Honorable Ugochukwu Ebe. When I connect the incoming bull, my personal friend bull, Honorable Abuchi Ebo. 1, 2 things I'm working about the single senator. 1, you are a hero in Anambra State. You have done tremendously well with our late father, the late father of Ndigbo, Dim Ojumegu Ojukwu, and the level of our hero will never go in vain. Ọ̀wọ́n ifọ̀ ọ̀sán na-ekwu n'abụlọ
I need to campaign for P2B in Anambra State because P2B we have one Anambra State. Anambra State we're getting P2B. Victor Umeh we have one Anambra Central. Anambra State we have Victor Umeh and our brother Archbishop is our brother. I need now. I have need women's day campaign. Mana Ofifa Child, you make a mother that you are going there, not only you are going there, but go and represent the interests of Umudioka. I want you to go to your drawing board. Promise him in 2019, all for he met up here. He met up here. As a youth leader of Umudioka, that's a youth leader, that's a use Umudioka to protect your vote. We are going to do it. This our PG was someone when the bomb is of blood did the last time they are town hall line, then the second town hall line. All you go to Umudioka and Agaderu. We do use in the 11th or 12th of June, we are going to have someone that will speak against, not only that will speak against the Ndigbo, and as well the cashless policy in Igbo land. In 2019, we will understand Ndigbo. And Kite go na afia yaro, I believe God do a carry Jabaki, keep that eye on the carry go. Labour Party, Umudioka Ndigbo. Thank you. If I have a Bianca Bawa, my name is Givas Gimme. We can make a known Western bedroom with your Qatar. Makanam, I know I buried that day. In Ketata, Bokwa, it's true to do it. I can't go to my election. I've been no Jan, no Jan. In the Zoba. Naunu, I'm making unu. Ndi check them never come gonna go. Honorable, everyone SL, Kepu and Ndigbo meeting. A second Ndigbo member, over in Nigeria, Amanda Ndigbo. I'm making a state chairman, making a secretary, state secretary. Konalundu. Ndi Labour Party. Kaja Bono. The election ama atuya elioge n'olulokwa elu ọnụ abalị iri asaa n'iru nke a ga-anya ọ na-ezu ike mana nnukwu ọrụ dị lai n'abalị iri asaa fọrọnụ maka elekshọn abụrụ elekshọn a ga-eji gbuo egwu ụlọ Naijiria anya ụlọ amanụ na-ekpe ekpe maka Naijiria nọ na nsogbu nke kịta ahụ maka Naijiria nwụrụ anwụ a na-atụtụ eji atụtụ ihe n'ọnwụ mgbe na-ekpe mmadụ na ebe a asịghị na wepụta ego ji ka agbakọ ọnya agbakọta ebe ọ ihe 100,000 naira ego anaghị onwe oge nyefere ego ihe enwe ego na bank ije na bank asị gị na ego adịrọ ifela adị emeva bank asị gị na ego adịrọ ịnabakwa ịnabata etu ọ na asịra ego adịrọ ọ bụ na obodo oyibo mmadụ nchere na-asa na akwụkwọ agba afọ akwụkwọ bụ akwụkwọ 100 billion naira damages ndị ọcha ma eme ụdị ebe accept na ị nwere ego agụ a na-agụ gị nwa gị anaghị arụ ije ka bankị nye gị ego itinyere
asị gị na ọdụrọ ịtọ ọnụ anaba lọcha na-eme ọ maka na ọchịchị Naijiria nwụrụ anwụ ka ife ji etu a dị wee dị ọya ọ na-asị ndị be anyị na-asị na ọ na-abụ ọya mara ahụ ọ bụla omenala ya amụghị na onwe ihe na-aga aga na Naijiria nke chi wetalụ ihe ọ na-asịrị etu a ka ọ dị ndị ọcha siri etu ebi bankị bụ kọntrakt ka ha nwere otu ndị tinye ego na bankị na mbọsị ọbụla ị chọrọ ịbịa ewere enye gị onwe eluigwe na-agbawagoro ewere ego gị nye gị ndị ọcha a na-ekwe ka ife dị etu a na ebe a ka e nwere ọchịchị dị mma ebe nwere ọda ife na-ebi organized so nke Naijiria anything goes ọ ebe a ka anyị wee sị na n'olugo oge Naijiria ga-agbanwe kara achọ onye ga-achị Naijiria ka ife niile wee dịkwa mma ọzọ wepụta ndị ga-azọ ya ma ọchịchị ndị PDP wepụtara Atiku Abubakar ndị APC wepụta Tinubu Alhaji Tinubu ndị NPP wepụta Alhaji Kwankwaso NNPP ndị Labour Party wepụta Maazị Peter Obi n'ime mmadụ ịnọ a dịrị onye ụrụ marụ ebe ọ bụ na a na-asọ mpi mpi ga a na-asọ Peter Obi onye ebe onye Anambra onye Igbo ka ọ bụ ndị PDP wepụtara Alhaji Atiku onye ebe onye Adamawa onye Fulani ndị APC wepụta Alhaji Tinubu onye Lagos ebe etosa ya na-aga mmadụ ise na-eso maka mmadụ ebe ya eme next nwekwa ọnwụ nsịkọ ya anyị na nika akwaba ya chenji ya akpa ọ bụ etu a ka esi achị anyị obodo na-aya arụ onye na-aya arụ ọ ga-edozi nwunye Naijiria dị sik enidiri onye arụ dị ka o nwee ike gbagharịa mgbaghalị dị na ya nwee ike dozie n'ihe a na-ekwu maka ya ọ na-aba na-eme kampen ebe ọ bụla o jere ma kwuo ofu ibe ejijima na uche ya dị ọzie o nwere ebe o ji na-eme kampen wee sị na ha mere Atiku senate president o nwere ego mbọsị Atiku senate president o nwere ebe o ji wee na-eme kampen wee sị na Atiku former governor of Anambra State o nwere ego mbọsị Atiku chịrị anyị ụlọ abụrụ na uche nwoke adịazie soro onye nke a narụrụ anyị amaeji wee kwuo okwu mana nke bụ ife dịcha mkpa bụ na anyị nwabụ ndị Igbo bụ ndị a na-emegbu emegbu o nwere mgbe eji kweta na ndị Igbo ga-esochi Naijiria ọsọ na nke a ka Chineke ya aka ya gbawa aka ya kwụrụ ya ọtọ sị na onye ga-achị Naijiria bụ onye Igbo wee na-eme ihe ọ na-ele n'anya onye ọbụla ọ bụrụkwana ike ka nke Peter bụ ezigbo mmadụ mara ife ọ ga-eme mana ọ bụrụ na Chineke etere gị ude ị ga-eji wee gaa ịpụta ndị mmadụ ewepụ anya ba mana onye Chineke tinyere ọkụ n'egede gị ihu ya ọ na-acha vụụ ebe ọ gara na-akụrụ ya aka ya na Chineke anọgo Peter aka sị na onye a bụ onye a chọrọ ga-edozi nsogbu Naijiria ndị nke ọzọ na-adarịchasị adasasị ọ ife a ka anyị fụrụ n'ụwa bụrụ papa apụga ọkwụrụ mara na apụga nwoke ogologo ọ bụ mere apụga nọ na Anambra steeti for 20 years ọ bụ mere ya nwere onye ọzọ amaghị onye isi ọbụla mana olu oge Peter ga-abụ prezident ndị apụga mechie ụzọ na ameji sineti Peter kpọọ mụ na ya bụ prezident usoro ejebe ebe ya bụ prezident na Labour Party maka n'ime ebubo n'Umudioka mma ndị na-asị ya bụ asatịmenti Umudioka ọ nwere n'ibe ha nke ọ na-ekwu okwu oge ga-asa ya akwụkwọ